Orumirinele mmadụ onye anya. More light. Olamide. Na ọkwa Emma. Ndị abịa ebe nnukwu anụmanụ iwu abịa ebe a. Mụ na ya nọ na argument. We get na China best car with the best company deliver company and deliver motor in Nigeria. So you go anonu come up on. Go anonu giri. Brum to na ani. No we akwa intimidation konya me yo. Ya ko no steady. Acho ka na gisu so I jogu say na onwe menobi na do mma. Kwa ka mo da nka mo da obulu ife ayaye jebere obulu ife ayaye je work we ba. Ege men Kama. But even to I don't care about na club. Na club by. But na club by kita. Iwe ego. Maka go baka isi onya me oju we na fa je intimidation. If onya, o maka na ka fa je intimidation but na club by. Every small thing ugbu a. Apia. Ibe bata na club by kita for ofi one ekpupuru yo okpu. Ofi kita one ekpupuru yo okpu. Ihe dị bata na club by. Just obere oge na iribe ego. Onwego ndị nọ na club by. Na-ejelu ndị gọọmenti na-ejeselu fọrụ fa anakwụsị ezigbo ụgwọ like ụmụ ya na-afụ kịta at the end of the month kịta afọ mụ awa ife ụmụ mbata ị ga-asụ anụ iribe nri onye fụ ya onye mezi intimidation batagodi na klọb anyị bata na klọb kwamụ gwa anyị ọ mawala mide na mmemelu gị bata na klọb anyị ekwe ya bata na klọb anyị apụ onye mezi intimidation etu afọ maka na agụ gbaka anyị isi afụzi anyị fa na-eme intimidation anyhow mana What am you do? China best cow the best. Ho ha. Onwero. Just fichari. Omori ya na-eme. Yotago. O chakbuku m ewu anu a. Akwa akpụkụ mmeja aka nchetazi akpụkụ. Mmeja mma chetara ya akpụkụ. Okay. Just ọkwa ikwetara ya bata na club. Member ka ibu. Gbam. Ta no front ta. Ewugoro member. Ewugoro member kwe na wọta. Fichari. Kwụpụzi ya. More right. Kwụpụ na onwere ya na-eme. Onwero. Ewu. Agwa agbakọrọ m isi o. Happy. Onwe Chukwu agọzighị anyị. Chukwu agọzighị anyị. Onwere ụdị ngozi na-abịa na hard way. Ya etie gị ngozi na-arụ. Mụ na Emma nwere problem. Mụ na Emma nwere problem. Ka na-apụta. Onwe one guy yo wee tinye m na club. Club fa eji nnukwu ego abata mana abata ọba for free. Just obere ka team we bata club nya kita ba next month we ga na emeke akwapo eba oya ka ogbo nwoke ma na alụ aya akwapo eba don't worry. Iba which club? More like they go do. I'm a member now. Member gini? Member. Okay. Ha. Ne kwa isimu. Mana woka dalo damo na wago. Onye dalu jamana na wago. Eje yam bilini nudonwe. Woka dalo damo na wago. Onye dalu jamana na wago. Eje yam bilini nudonwe. All right, member. Nancy. Onya bụ Olamide. Onya tie m na club a. Okay. Olamide. Odogu. O member. Onye nji maka ya bịa all right. Kevin. By end of the month, we need 13 Pro Max. 20,000. Onye kan jide kan gwa eke buke dia we. E mara amalu. 13 Pro Max 20,000. We ni fe nku. 13 Pro Max 20,000. O phone. Agba ya gbona ntị. Like agba ga gbona ntị da na ihe. Nke enwe mudi phone a. Asị m na ị ga-ewetara m 13 Pro Max with 20,000 by end of the month. Ịnụrụ ife nkwu. Nga agụbara gị salmon. Ogu chekere ku ya o. Ịnụrụ ihe nna agwa gị. Kuda ko biye nka. Asị na nge. Hapụnụ m aka nnụ ka iyo hapụnụ m ego na ego jeri nna hapụnụ m ego na ka iyo ọmaka ị na-agwa. Woniwe. Ị na-agwa ọ chọrọ ọmaka ị chọrọ iwere ego. Mba. Uchekere ku ya o. Ka m chee ego eche by end of the month. Ya igote ihe ngwa. You are a criminal. Say Jesus. Any evil arrow. Nancy. Huh?
onye bụ onye atinye m na klọb every day the other day ka m na-ata bọs na mineral ọbịanala m ya taa nchọ ka m kwuo okwu omefụta egbe onye bụ onye nna gị ọ na m 2000 ụbọchị eni nchọ ka m kwuo okwu omefụta egbe ya ka o mekwa ebe akịta nnọọ keke 13 promas enwe mgbedi fon a ọ na-alụgo m ego akịta nnọọ na-achọ ka omefụtakwa egbe ebe ọzọ o nwere klọb ọ sị na klọb na anyị ga na-ejelu ndị prezidenti ma ndị gọvanọ ozi a na-akwụ anyị ụgwọ blọkọt ọkụlọ ya klọb otu ka o tinye gị ihe ọ na-agba gị kịta maka na otu ka ya nwa bụ ihe bụ onye isi ya nwa bụ ihe karịa gị ya nwa ka o ji agbara gị ụgwọ God have mercy upon us. anụkwa m mgbe gị na ya kwuru okwu klọb o ihe ọbụla gị na ya na-emekwa jese fụrụ ọnụ ka ebi etu onwe teta tiploma kiva ya eme mụ ama akwụkwọ ka ilu ebe ka ndị obe nna gị na-asị nke ihe achọghị maka otu abụlọ sọt ka mba This evening you will die. Is your brother? Go for beat.